Hello. Hello, one day. Oh, Elebino. Elebi no. I know my dad along that road. Kwabiana. In my street, I know. Come on, one more street. I'm the body na be exercise. Okay, na field. Field, plenty field. Okay, I'm there. I'm coming there right now. I'm there now. Chere no biko no, The question so you got your sister, I want a point. Thank you. Okay. Yeah. Hey, okay, can I open this one? What would this one be called? Can you get where? Can I want from that? I don't come on and try to get out. Eh? Do how many days in the natural now? Eh? What am I wife him know she's Switzerland butter? Now body is running the mother. What is all this now? What is all this? If I'm gigi kinebu, what I'm gala them. Oh, again. How can Nagua? Hey, what was this in that bang? Oh, Mamma, I bole mandahan and up. I'm nearly a new young Gata. I got your single. My brother, Le, go to Bia. She not by images. I want the time I know. Biko, Biko. Oh no, Gamont, eh? Biko, hey, check in Annie and all Quanagi, eh? I want no mado cagano, eh? Biko happen, I want no mado, Biko, no, eh? For how many days I took the lemon? And we've been natural for bonoga, now lower, eh? Biko, Oluma Jaga, Biko, Uno better. You're no choro. You just mention it, anything you want. You're no choro, Biko, Guanum. I give me mayor. I am capable. We are needless. No. We are needless. What do you hear? All on one again. And the conjunction with what we have. Yes. I do doing it. Not now. Not before. Not ever. I won't know. I'm just saying to compensate. Yeah, come when nap tono in Hunuji, eh? Because I come on die, you're because, eh? Because uneweli, oh. Anyway, to started with, here together. What is color? Let's touch again.
ọchaga to black na-achatụ brown ọ dị to mkpumkpu small ọchaga to black na-achatụ brown. Ngwan anyị hụna na ụwa dọrọgụ n'ọnụ ebupụ ya azụ eji ya n'ụlọ elu ebe dị mkpa ama ha ka gụnụ ọchatụ ya achatụ ya honorable mmadụ dị n'aka anyị tetara ogwu m agala ọchatụ ote eme na ụnụ itige ụnụ ogwu m agala ga ofere efu ya wụ elihe na-akpọ dị ya na bekee ọ bụ chameleons chameleons ọ na chameleons ga ofere efu gị gatinye we are not into your chameleon. Yes. Thank you. Mba cherenu. Hey, mụ na-emere m ihe a biko. Anyị kwa na ụmụnne. Akwa niile wụ ndị Igbo. Oh, before. But now we wouldn't. We oughtn't. Thank you. Biko no. Ọwụ na ọchagatụ black achatụ ọwụ chameleon biko. Ọwụ brown. Brown ma. Ọcha ashịsha ndụ. Ka ọcha odo. Ele otu ọchaga. Ọwụ mmemme. Brown ma ọwụ gịnị n'Igbo? Ọwụ n'Igbo. Oh. Ocha. Ngwan mbi. Ụmụnne ọwụ ya bịa nọ. Mgbe ọ dabụrụcha ya chanarị agbu ya malo. Ọwụ ya bịa nọ. Brown. Brown awụrụ n'Igbo sai brown. Brown mgbe amụga aga m akọwanwu biko nụ. Edote ọnụ gị anyị chapụ ọnụ. Louder, mechie ọnụ. Ele ihe nọ n'ime akpa wee na-eto. What and what was inside? Enwere some foreign currencies na ọwụdị ka ahụ dị my problem. My green passport. Passport m nọ n'ime. Imepe ya. A na-ejepe ya imepe ya green passport m nọ n'ime. And imepe the passport ị ga-ahụkwa picture m. Aga m atụrụ nọ na ashị biko nụ. Foto wi golo olo ka ngolo ọma. Onye shego foto wa shegbu olego. Gị dolo te ka apịa. Chere isu foto gị nọ n'ime. Ọwụsọ nọ n'ime ya. Esere m picture ya mapawa na passport. Ọwụ dị n'elu ya. Ọwụ international passport. Passport photograph. International passport, then passport photograph. Okay, what are you analog? Melalume. You are talking to honorables. What you want go, Obi? Thank you. Honorable and honorables. Thank you. The only thing I wanted to interpret into you. Why you want to know why you want big? You need so why? Oh, Nigia. I know do lelu. Here you na power. You can't put back. Oh, Nigia. It's a brand new logo. I say brala. Always you. We no lie. Go down low. First of all, go down low. Thank you. Go I say go first of all, go down low. Here him na new location hybrid. Give Kelly. Emote. You will tell the brother and get a fry. This is our own return. I have fairly egg. I will join our boy. Oh, John, our boy. I will, oh, John, wasn't we? We ought to have. Oh, so as he stood now, he gets sick ball. Also, he gets sick with a pile of cola. Sebrala. He mean I get McGroggle. I know you're joking, right? Ngwan. I do joke. I won't do, but I wouldn't do Yoruba. I would do joke. Good one hour. Thanks, I am there. I'll go John go. Sepuru. Lalo. In a map in a mess stubborn. Ngwan. Let's go. But one day, hey, my brother. Viano. Hey. Oh, na achọ m ime unu obe o. Are we here kids? Oh yeah. Oh yeah. Hi. Chineke na-ekele dịrị gị. Oh yeah. Ngwa. Before I me hanya machine, libre device so. Sọsọ. Hey. Aga m eme ya nwanne m. Hey. Crawl, come on, crawl. Coral. Crawl. Hands up. Close your eye. Down. Up. Down. Up. Ozuna na nwanne biko. Down. Agba ibere na eme agba ibere. Scream now. Ke hone number ina ahụ n'ihu camera ebe a. Oh, my number, direct number.
gị kpọghana ya. Is either I pick it or my PA will pick the number. Ihe ọbụla ị ga-eji kwado anyị n'ihe ọbụla anyị na-eme, biko obi alụla gị mmiri, asụla ngọngọ, enwe n'aka chịchịchị, enwe n'aka mgbakijide, mesapụ aka ka ị nwee ike mee ya, ka Chineke nwee ike ịga n'iru na-agọzi gị, na-agọzikwa ihe omume anyị na ihe nkiri anyị, because anyị nwere a lot of things to give to you. Anyị nwere ọtụtụ ihe anyị ga-enye unu, kama na mgbe ụfọdụ anyị na-eleta anya lee ebe a ịma na asa ada agba aka ahụ nwata eze na mma nwaanyị ụkwanụ di lụrụ ya na maintenance asọrọ ya bụ mma nwaanyị. So biko na anyị na-ayọ unu nke ọ dị ukwuu, enwe nkwado ọbụla ị ga-enye nwaanyị iji wee mee ka anyị nwee ike na-ewepụtara unu more of this ihe eji achọ ịba, na-emekwa ka asụsụ Igbo na omenala Igbo ka ọ na-agawanye n'ihu. Biko don't hesitate to call on us. I thank you very much. I still remain your big brother Longinus Anukute Chief Imo. Sister Mangi is here and other crew nga anyị ha na-enwepụtara unu ihe nkiri. Anyị na-asị ka amara Chineke ka udo ya chia n'ime ezinụlọ unu niile ma butere anyị ngọzi. Afọ a ga-amara anyị ma karịa afọ ndị ke gara aga, and afọ dị n'iru ga na-agawa n'iru ịdị na-amara anyị mma. Ụmụ Igbo niile n'obodo oyibo, anyị na-ekele unu nke ọ dị ukwuu, na-asị ka Chineke gọzie unu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.